Igbo ndị Igbo na-ekelekwa m anya bụchikwa n'ọzọ na emume Usekwu Igbo. N'ụbọchị taa anyị ga-ewetara unu ofe akwụkwọ nri otu ndị Igbo si esie na mbụ. Ma tupu anyị aga n'ihu, anyị ga-ebugodo ụzọ kenee Bishop Jasper Awoms, onye a gọziri agọzi ka ịbụ. Anyị na-asị udo dịrị gị n'ezinụlọ gị Bishop, ị ga-adị. Onye ọzọ wee bụrụzịa Ọgọchukwu Nwokoye Nwibe. Nne anyị na-asị jide ka iji ya dịrị gị n'ezinụlọ gị na mma. Ife iwu ume anyị echefukwago maka na ichefuru Usekwu Igbo. Usekwu Igbo sị ị ga-adị ya dịrị gị mma nwanne m. Igbo bụ Igbo, anyị ekelekwu n'ọzọ. Anyị wee na-asị ọdịdị nwoke ma ya dịkwara nwaanyị mma. N'ụbọchị taa, dịka anyị gwara unu, anyị ga-akwadoro unu ofe akwụkwọ nri dịka Igbo si esibu ya na mbụ. Ma tupu anyị aga n'iru isiri unu ofe a, anyị ga-ebu ụzọ dịka omenala anyị si dị gositara unu ma gosikwa unu ngwa nri anyị ga-eji kwadoro unu ya bụ ofe. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ụgụ. Lekwa akwụkwọ ụgụ a, akwụkwọ ụgụ ndụ. Nke a bụ uru anụ. Nke a bụ afọ anụ. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ okporoko. Nke a bụ azụ ọkpọọ. Nke a bụ ịsam na ịchọ. Nke a bụ ọkwụrụ. Nke a bụ yabasị. Nke a bụ ogiri bekee. Nke a bụ ose ọkpọọ akwọghị ya akwọ. Nke a bụ nnu. Nke a bụrụzia ịsha akwọghị ya akwọ. Ife niile a bụ ngwa nri anyị ga-eji wee kwadoro unu ofe akwụkwọ nri. Ebugodo ụzọ saa afọ anụ a ya na okporo sinyegodo n'ọkụ maka ọkanwa bụ nke ga-abịa abụ oge. Tinye nnu. Anyị asasigokwa. Tinye nnu. Ogiri bekee eji m abụọ. Anyị ga-ebenyekwu yabasị tupu anyị ebenye ka anyị saa ya mmiri.
tinye obere mmiri. Ka ọ na-esi, ka anyị tinyekwuo mmiri ọkụ anyị ga-eji wee saa azụ. Ka anyị nọ na-eche ka ọ dị mma ịsa ya anụ, ka anyị kpasịba ụkwụ. Side. Anyị asasigo akwụkwọ nri, ka anyị sapụzie anụ. Anyị asasigo anụ a, ka anyị tinyekwuzie ya ebe. Obere mmiri. Ka ọ nọ na-asụ, anyị bee ụgwọ. Ugbu a ka anyị sazie azụ.
akwụkwọ azụ ka anyị sapụzie ọkwụrụ na nsa. Anyị asasigo ọkwụrụ na nsa ka wụnyezie azụ. Ka anyị tinyekwuzie ya mmiri. Ka anyị bee ọkwụrụ. Dịka m gwara unu n'otu a Igbo si esi ofe akwụkwọ nri tupu anyị wee hazie itinye mgbọrọdị wee na-esi. Ozugbo anyị ga-etinye mmanụ. Anyị etinye sha, ose, ọ kpakọtara onwe ya ọnụ. Onye ife achọ ka anyị wụnyezie nsa. Nye ọkwụrụ mgbe na ha afụma na ife ofe a na-asụ na anụ asụsụ ofe ma ka anyị nye ife dịka nkeji abụọ anyị awụ n'ụkwụ gbara ya ofe Igbo. Ka anyị tinyezie akwụkwọ nri nke bụ ife ikpeazụ ga-aba n'ofe a ofe Igbo. Na-enekwa ite ofe ma anya, ọ na-enyekwa ya ife achọ. Ofe akwụkwọ nri dịcha ụdị a ọbara na-eme zu zu zu.
bụrụ onye si n'ọya, onye na-agbake ọfụ n'ọya si elu gbake ozugbo ozugbo. Akwụkwọ nri ofe akwụkwọ nri abụrụ ofe mmiri. Otu nkeji ezigbo n'ofe anyị ga-enwe. Otu nkeji ife anyị ga-enwe onye. Ofe anyị ga-ekwukwa bụ lee ife obi gị na-agwa gị ugbu a. Obi gị ọ na-agwa gị ụta ụta. Ee, ka mkwanyụ ọkụ. Mana agwara m unu na akwụkwọ nri m na-achara ndụ ndụ, akwụkwọ ndụ, abụba ọbara. Mkpọmkpọ dị n'ofe m nke a ebe mkpọmkpọ ofe akwụkwọ nri otu ndị Igbo si sie dị mmanụ na-eri ofe. Mmanụ na-enwere ofe nwee ofe ụdị a ka ụmụ Igbo na-asị na mmadụ nọ n'ofe. Ụdị ofe Igbo nwere nekwa na ya ebe a. Ofe akwụkwọ nri na-ekwe ife ọbụla masịrị gị wee na-ewede ya, ọ na-ada fịara na-adịrị ekwe ebe a. Ofe akwụkwọ nri a sị na ọ bụrụ na nke siri ọ ga-adị m nsọ gị nọnyekwara m n'oge a n'izu ọzọ, ma zitekwara anyị ozi na akara Facebook anyị. Akara Facebook anyị bụ www.facebook.com/Usekwu Igbo. Aka m bụkwa nwanne unu nwaanyị Ifeoma Esione.